okoro dị n'ọma ahịa dị n'obodo nke Chineke. Mgbe ọmụmụ nsọ eme ọzọ, ọ dịghị otu onye Igbo ga-esi fetinyere ya ma ọ bụghị site n'omenala nna ya. Onye Igbo biko gba mbọ matala Chineke kere gị dị n'ime omenala nna gị. Ọ dịghị otu ị ga-esi feti kere gị ma ọ bụghị site n'ihe ha na-eme n'ala nna gị. Ihe ọbụla mere ga ajọ omenala nna gị jiri onwe gị. Ọ bụghị ma onye Igbo mere omenala Igbo sọ nsọ ala Igbo dobe iwu ala Igbo ọ ga-adị onye Igbo